a na-esi n'atụtụ ụkwa ma ndị na-abụ ụbụ nri, a na-esikwana n'isi ahụ amakọtọ nsị na-adị maka na ọ bụ onye bịara mmadụ nso na-anụ isi ezi ya. Mana ọ bụ ihe na-ewute nke ukwuu na onye kwesịrị ịgụgụ gị na ibe nwa akwa bụzi ya bụ ihe mere gị ihe iji ebe akwa. Ntị adịkwa. Oziọma bụ nwata mara akwụkwọ nke ukwuu. Ọ gbara naanị afọ 10. Ọ bụkwara naanị ya bụ nwanne ya ji tupu o sibe di ya wee laa maka na di ya na-egbukarị ilu oge niile. Nne Oziọma wee malite kemgbe ahụ o si na be di ya laa na-achụ achụ na-enwude iji hụ na o nyere Oziọma ezigbo ọzụzụ maka na ọ bụ Oziọma bụ naanị nwa oji. Nne Oziọma bụ nwaanyị gbasiri ike, ọ na-azụ ahịa elu. Ọ bụ ha bụ ndị na-amagbo ngworo gaa ugwu Awụsa gaa zụrụ ahịa. Ha si ebe a bụrụ ahịa ha ugwu Awụsa gaa ree, ha ewere ego ha retara ebe ahụ goro ihe butekwa ebe a ree. Oge ọbụla ma mmiri ya na-ezo ma nwa na-eti, Nne Oziọma nọ n'okporo ụzọ. Ihe o ji amaghara ihe a ka onye Oziọma ezigbo ọzụzụ na ihe afọ ga-eri maka na afọ anaghị ekwe ọkpa zuo ike. Ihe a ka ọ na-eme ụbọchị niile o wee ruo otu ụbọchị ha agachaa n'ahịa na-abata n'abalị. Gwongworo Nne Oziọma nọ n'ime ya wee makpuru n'okporo, ya bụ n'ime olulu. Nne Oziọma wee merụọ ahụ nke bụ na ọ naghị ekulite nwa ọtọ. Oziọma wee si n'ụmụaka wee na-akpagharị ya na wishia. Chibọọ n'isi ụtụtụ, Oziọma ga-elezi nne ya anya, Oziọma ga-agbatuo mmiri, Oziọma bata ọza mbara sie nri, hichaa mmamịrị na nsị nne ya nyụrụ n'ebe ọ nọ maka ọ naghị ekulite nwa ọtọ. Oziọma esi n'ụmụaka wee na-ata ahụhụ a. O mekọrọ ọnwa ihe ndị a, ọ bịakwaga nne ya ebe ọ ga-anọ wee na-elesa anya. Ọ bata kwado akwụkwọ nke ya gawa akwụkwọ. Tupu ọ na-agaru akwụkwọ, ọ gara n'azụ oge. A mara na ya mara n'ụlọ akwụkwọ dịka onye na-abịa n'azụ oge. Onye nkụzi ebido pịawa ya ihe, ma ọ pịawa ya ihe onye nye ọrụ sụọ. Mana onye nkụzi anakọtabụ otu ụbọchị jụọ Oziọma ihe mere o ji abịa n'azụ oge. Ọ naghị agba Oziọma nso ka ọ mara ihe bụ nsogbu ya. Naanị ihe ọma bụ ya kpara mkpịsị n'aka na-apịa ụmụ akwụkwọ. Ịmara na ụmụ gbachara agbọghọbịa na-enye ọrụ nkụzi, ha agaghị tren mara ka ọrụ nkụzi na-adị. Nye ma gbabịa n'ụlọ akwụkwọ nye nwata akwụkwọ ekwentị ya senwe ya foto. Ọ tọrọ n'azụ esee ya, ọ rapụta ire esee, ọrọji ụkwụ ya esee. Ọ bụrụ ihe a ka onye nkụzi na-arụ n'oge niile. A na-agbapịacha Oziọma ihe ọgụgụ onwe ya tachie obi kwere na otu ụbọchị na ọ ga-adịcha mma. Ọ bụ eziokwu na Oziọma anaghị enwe ohere ịgụ akwụkwọ mana ọ naghị ada ule. Chukwu kechara ya nye amamihe na nwata. Oziọma anaghị ekwuwali okwu, ọ na-aga nwayọọ. Ọ bụ ome na nwayọọ. Ọ bụ nwayọọ ọ na-eme mere ụmụ akwụkwọ ibe ya ji egbu inye aka n'anya. Ịhụ ya ọ na-agara onwe ya, ị nwere ike ịsị na ọ jụrụ oyi, emebie ihe asị na ọ bụ Oziọma, anyụ ahụ na asị na ọ bụ Oziọma maka na nwata anaghị ekwuwali okwu. Ọ na-eme ka onye na-asọ mmadụ asọ. Oge ọbụla a na-apịa ya ihe n'ụlọ akwụkwọ maka ọ naghị epres efe ya pres, ihu efe ya oju kwụchaa. Nne ya na-agbagharị ụmụ ihe ndị eji ha ahụ. Ọ bụ nwata na-ebu n'elu na-ebu n'ala, nwata si na pilo gbaruo na post. Ibu nwata na-ebu ka isi ya, akwa ya dọkwụchaala n'ike. Onye ga-emekwaranụ ya, onye na-emere ya nọ n'ute ọrịa. O wee rute otu ụbọchị, otu nwata akwụkwọ wee na-achọ ego ya achọ. Ụmụ akwụkwọ Oziọma sị na ọ bụ Oziọma were ya maka na emepere akpa ya hụ 3,000 naira o ji. 3,000 ọ chọrọ ije egotara nne ya inhela maka nne ya na-enwetụ ashịma. Etu a ka onye nkụzi ya si wee were ego ahụ pịa Oziọma ihe. Ọ jụghị nwata onye nyere ya ego, ọ jụghị ebe o si weta ego. Ihe ọma bụ na ọ hụ na nwata a na-ebe akwa, tinye na nwata ahụ na-ebe akwa na nna ya ji ego. Ọ na-ebute ha n'ụlọ akwụkwọ n'ụtụtụ ọbụla. Ọ bụ na ọ ka o nweta iru ọma n'aka ndị amaghị m wee 3,000 ahụ nye nwa ahụ. Oziọma wee begide akwa n'ụbọchị ehihie ahụ, si na klaasị pụọ. Ịhụ anya ya ọ na-acha kwụrụ. Onye nkụzi ha ewere mkpịsị gachukwute ya n'ime ụlọ akwụkwọ. Ihe niile mere ụlọ akwụkwọ ehihie ahụ Oziọma ama ihe mere. Naanị akwa ka ọ na-arụ, na-eri akwa ka nri, agbasa Oziọma laa. Wee ruo n'abalị ehihie ahụ, arịrịa nne ya wee karịa. Oziọma eburu mpalaka n'abalị na-agbagharị na-aga n'ụlọ ndị agbata obi ha. Ụfọdụ kwara apụta, ụfọdụ ekwe apụta. Tupu ndị kwara apụta na-enye aka na Oziọma gafeela. Oziọma wee bee n'ụbọchị ehihie ahụ. Ọ bụ otu onye agbata obi bụ ihe kpọrọ ya, ya bịa na ha ọbịa n'ọrụ echi ka mara ihe a ga-eme. Ka chi bọrọ, ewee gbuo ala lie nne Oziọma. Etu a ka Oziọma si wee nọrọ ọzọ nwezi onye enyemaka. Ebere n'ụlọ akwụkwọ, nwata ahụ sị ọ na-achọ ego ya achọ. Nna ya wee kwọrọ ya bịa n'echi ya wee sị na o nwetara ego a na-akpa nwa ya na onye nyere ya. Onye nkụzi asị na ọ na-ebe akwa sị na ego ya wee nweta ego na akpa nwata akwụkwọ wee nye ya. Nna ya sị na onwe ya ego e nyere ya na ọ na-eji anya ahụ ego. Onye nkụzi ha wee nara ego ahụ wee donwe wee sị mgbe Oziọma bịara akwụkwọ ka o were ego ahụ nye ya. Onye nkụzi ha echere Oziọma ụbọchị ehihie ahụ ọhụhụ, chee ya isi ya ọhụhụ. Ka otu izu ụka gara, ezigbo ahụ ọkụ wee doo Oziọma maka ihe apịakọtara ya na akwa o bekọtara. Ndị na-ebonye ya para oru n'abalị ọka nkụ maka ọ bụ naanị ya bi nwee nne. Ahụ ọkụ erena ya izu ụka abụọ, ọbara ya wee gbatuo. Tupu a na-agbagharị ama ihe na-eme, nwata gafere. Etu a ka Oziọma si wee nwụ. Ụmụ akwụkwọ wee buru ozi ya wee bujere onye nkụzi si na nwata ahụ ọ kere ihe Oziọma na ọ nwụọla. Wee jụwazie ka o si wee mee, ewee kọwara ya ka o si wee mee, kọwazie ya akụkọ banyere nwa ahụ, ka o si gbalite ịta ahụhụ, ka nne ya si wee nọrọ n'ute ọrịa, ka o si ebugharị nne ya na ka o siri ghara inwe onye enyemaka. Akụkọ a metụrụ onye nkụzi ha n'ahụ wee bee akwa mkpụrụ obi, wee tie mmakwara si na ọ bụ na ọma ya gbaa nwatakịrị nso. Ọ bụrụ na ọma ọ gaghị na-apịa nwata ihe leti, mana ihe mere o ji anọrọ onwe ya mana mmadụ ama n'echi
asị mara bute ụzọ mara ekpeta azụ. Ọ bụ mgbe ahụ ka o ji mara na nwatakịrị anaghị ezu ohi. Ọ bụ mgbe ahụ ka o ji mara na aka nwatakịrị a dị ọcha. Anya onye nkụzi chagharịa, anya mmiri tasịa ya n'anya, o were hanki na-ehicha. Ụmụ akwụkwọ ghara ịma ihe na-eme, wee bụrụ otu a Oziọma si wee nwụ. Gee m ntị, ị bụrụ onye nkụzi ụmụ akwụkwọ, site n'ọta akara ruo mahadum, meta ụmụ akwụkwọ gị enyi, mara ihe ha na-agabiga. Ejizina etu ha si eyi uwe, ejizina etu ha si eme wee na-ekpe ha ikpe. Oge ụfọdụ ihe ha na-agabiga karịrị ha mana ahụghị onye a kọrọ. O nweghị ka ị ga-esi gaa amụ ihe ha na-agabiga ma bụ na ịbịa ha nso, maka na ọ bụ onye bịara mmadụ nso na-anụ isi eze ha. Ọ bụ gị kwesịrị ịbụ nne ha nke abụọ, gị kwesịrị ịbụ nna ha nke abụọ. Ihe ahụ ị ga-eme nwa gị na-enye ndị a, ha pụtagodu agaghị echefu gị. Abụkwara onye nkụzi na-etinye ihe mgbu n'ihe mgbu ha. Akepụkwara na ụmụ akwụkwọ nyefere gị n'aka ka ị lezie anya, maka na ewezụga ha gaghị azụ onye nkụzi. Jiri nwayọọ hikwa asaa n'anya, maka na ihe ahụ e mere ebule ịkwa atụrụ iwe. Ntị adịkwa ya gazie.